afternoon, sir. Good afternoon. Yeah, Sabio, come along, I can. Echezona Nwa Awka. One pata Nando. Okay, sir. Sabio, catch a wife and never no Bosankata. Yeah, I'm going to know Nikem Nando. And care of Namile job. Ebe Ana Aloalo. You got that. Now, one call Pata and Dubai. Omo akamwe na Nigeria. Na godolie awele na chie. Niwe na ejeli ozi na godo Dubai. So I be no boss tata. Kwatu olu chie efi na ebune. Efi na ne. Ai kwatu olu chie efi na ebune na okuko. Yes, efi na ne ebune na ne. Kwatu kweli ye awele efi kwa bu efi na abu ebune na abu na okuko du n'eni. So ka bajibe kweli ozi ka basi emelia no obele ga ebido we bugotebe nnukwu and asikwa ha meli na aga ana emekwele ha na agbago ya dị egbu mmadụ ya dị agwa ọgwụ ego ọ dị na ana dị ban na chukwu ka abịa ka anyị na-akpọkwu we na-alụ ọlụ anyị na-alụ ya dị akpọ ajọ mmụọ ya na-akpọ mmụọ ban ọdịna mmiri eje ọgụ mmụọ dị na Nando na eje ndị Nando ozi ịghọta. Yes, sir. So ota ha o si ya. Okay. So ke ko bi su adịghị na ife a unu meta. Obi do kwa moto maka ọbụrụ na ọta ka ebido mana ọta ka agba n'ilu akwụkwọ. So ọ na nwata ka ebido wee melu onye laba anụ ba melu ndị wee bụ ilu m wee na-ajụ m kedu ka o si je obodo m ụtọ nnọọ na ya na-ayakwa bụ ka projekti o ji n'aka ka ọ gazie Ogago ise ebe niile ọ chọrọ ịlụ ka ọ lụọ ka ọ gaalịa ọ na-abakwala ya n'abalị m nwa nwanne ya ise ekpere m na onwe m bido from day one ise wee kpebeli ya na-eji m obi m alụli ọrụ n'ọnwa nwanne m nwoke ka ọ bụrụ nna m hụrụ anya ịghọta n'agbanyeghị na ọnọrọ obodo mụ na ya nọkebeghịkwa mana ọbara m bụ ọbara m ihe ọbụla m merie ya na-agaziri ya ọ na-agazikwuli emere o ji ezili ozi mbịa wee na-eme ihe nna eme ka ọ m na ọ dị agaziri ya mara abịa elekwa esi eme ebe elekwa ka esi eme ya n'ọkaba anyị bụ na owuwe anyị ejegokwu setụlụ owuwe ọka owuwe ụmụ ọgbụ abịakwa na Nando na-emekwa nke dị na Nando ịghọta ọ ka o si wee mgbe ndarịrị na-enugo ihe ọbụla bụ echiche obi gị iwere emefe ọ ya aga ọ maka projekti alụchaghị ya ịghọtago onye Nando ka m bụ gwa na-eme gị vidiyo mana ọ bụ maka projekti a si a na-alụchaghị ya nọọ nye akwadowa ka ọ nata Disemba bịa melu boys ife mgbe njisike nwoke ọma so gwakwa anyị fa gị bifo ipetizie odogwu nwoke mana ya na-etukwe m echi ituo m zimbola odogwu zimbola mana aka ala etuwe aba na ọkavọ ọkụ ya bara eziokwu ebe onye ọsọ lukwala onye ije lukwa ndị a mgbe njisike nwoke ọma Edu Nando TV na-ekene gị ya daalụ my brother egwu a bụ egwu nnetili ọ karụsịrị egwogwu ya ọ na mmiri ejọb maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ alụsị na-enye ọganiru alụsị na-enye akụnụba alụsị na-enye nwa alụsị na-ebute ego